lecha gbo me nyote mo da chom ka ndum bowa nti yolo local government chairman lele m kude lecha gbo m ka imalibi eme basalum achom ke bata mo se nyemeka Enugu state bata mo se nyemeka Nigeria bata mo se nyemeka to ka ka no lecha tibe meli ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ch asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na steeti Enugu wee pụta n'obodo Ọgụ nke nọ na ya bụ steeti Enugu, bụ ihe onyonyo na-egosi nwanne anyị nwaanyị a nọ n'ọnọdụ ọlụsị mbụ onye dara ngwụrọ ebe ọ na-ebe arịrị n'ihi ihe nke ọ kọwara dịka ọnọdụ a ga-eme aṅa nke ndị gọọmenti na-akwado itinye ya n'ebe ọ nọ azụrụ onwe ya ahịa ụmụ obere ihe oriri n'akụkụ ụzọ. Dịka ya bụ nwanne anyị nwaanyị siri wee kwuo, ọ sị na ya nọ nnọọ otu nwoke ewere akwụkwọ wee bịara ya si na o si na ime okpuru ọchịchị Ọgụ na ya bụ steeti Enugu wee weta akwụkwọ wee sị na ha bụ ndị gọọmenti ime okpuru ọchịchị Ọgụ sisi mee ka ọ mara na enyere ya mkpụrụ ụbọchị abụọ ka o si ebe ahụ ọ na-azụ ahịa wee kwapụ n'ihi na o nwere ihe ndị gọọmenti chọrọ ịrụ ebe ahụ na ndị gọọmenti steeti Enugu chọrọ ịrụ paakị ebe ahụ. Ya bụ nwaanyị ewe n'ebe arịrị sị na di ya hapụrụ ya ụmụaka atọ ya na-azụ n'ọnọdụ ahụ ya nọ dịka onye dara ngwụrọ, o nweghịkwa n'ebe ọzọ ya si enweta ego ya ji azụ ha bụ ụmụaka atọ na-abụghị na ebe ahụ ya na-ere ihe. Ma dịka ọnọdụ ya si dị, o wee sị na ya makwara nke ọma na o nwere ọtụtụ ndị mmadụ ndị ọ dị ka ọ dị ya bụ ndị ọlụsị ibe ya bụ nke ama dịka disabled n'olu bekee, bụ ndị na-agbakwuwe gọọmenti maka enyemaka, mana ọ sị na ya achọghị itinye onwe ya na ụdị ọnọdụ ndị ahụ, na ọ kara ya mma iji aka ya wee gbaa mbọ wee gbapụta ego ya ji azụ onwe ya azụkwa na ụmụaka ya, mana nke a ndị gọọmenti chọziri ịbịa chụpụ ya ebe a ya na-azụ ahịa, ma achụpụzịa ya ya ejewe ebe o wetie mkpu wetikuo aka na-achị ya bụ ime okpuru ọchịchị Ọgụ si ya lezie n'ọnọdụ ya, tikukwa gọọmenti steeti Enugu na gọọmenti Naijiria na ndị niile ihe dị otu ahụ na-emetụ n'obi, si onye ọbụla lekwa ọnọdụ ya si mere ya ebere na achụpụ ya ebe ahụ na ya amaghị ebe ya ga-atinye isi. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma gere n'olu nwanne anyị nwaanyị a dịka o tiri ya bụ mkpu arịrị n'obodo Ọgụ nke nọ na steeti Enugu. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Dawo ebele eme mkpata eji were ekwu. Yei nwanne nava mbọ 11th of September bive one man shi Ọgụ local government bịa serve me ekwo shi Enugu state government shi lọchọrọ iwoluka mobile for under 48 hours ya bụ including nwanne nava la mafu musha mde ibe me leba chọ iwoluka ji me park musha ọpọ na ọlọdụ m la meje dije ya fi lo lo ụgha mụfụta la ya la meje dije ndị otu nu mela sabụ nu me ekwo onye dotie lọka bụ ka m nọ na-eli ibe so ba May 6 shila mafu mụ lọ la ajụnụ ba chiba lọka bụ ka m nọ na-eli ibe ọ ka mma ka m la ali alilio la m vụrụ ndụ disable ibe m la ali alilio ma la m shila ma alio bụ la ma gaje bi ali alilio la m believe on hustling. Ndị disabled agakọta la local government la alata ego ma lashi na magaje ego le believe on hustling. Di m hapụrụ m mere ma mmadụ latọ ofu nwoke la ụmụ nwaanyị la mbụ sọsọ mụ na-azị ya ọka ma ndị secondary school ma ndị primary ndị otụbala emebi equit m out by fire by force. Achọrọ m ka m gwa ụwa tigo ọrụ ka Enugu steeti gọọmenti tigo ọrụ ka Ọgụ local gọọmenti tinye ọrụ ka ndị mmadụ tinye ọrụ jụọ ga arịrị ọka mma ote m chịkwala m chọọ ka m na-ahọzụrụ on my own na-enwetibe meri ka m ghara ịla-abịa enyebe nsogbu la local gọọmenti like ibe since ndị mmadụ na-abịa enyebe nsogbu bafubele ihu m la meni dibe onye chọkwala iweta n'ege m n'obi ọcha ya nyege m but I believe on hustling. So ya bụ na lechagbo m enyote m dachọ m ka ndị mba ụwa ntinye ọrụ local gọọmenti chairman lele m kude lechagbo m ka ịmalibe ihe eme gbasalụ m achọ m ka ịgbata m ọsọ enyemaka Enugu steeti gbata m ọsọ enyemaka Nigeria gbata m ọsọ enyemaka dọka bụ ka m nọ na-achọta ibe m eli ọbala unu ka m rịọwa arịrịọ. Okay. Aya meta eji si ka igochie gọọmenti ọtọlọ dị udo. Good. Just to remind you that
ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ana m esokwe ya bụ nwaanyị wee na-etiku ndị niile ya bụ okwu dị n'aka, ma aka na-achị ya bụ ime okpuru ọchịchị ọgụ ma aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mbah, wee na-asị unu bikonu ọ bụrụgodị na onweghị ndị ọzọ a na-emere ebere, biko ndị dịka nwaanyị a unu metewere ha ebere, maka na ọ bụrụkwa n'obodo ihe na-arụ ọrụ, ọ bụrụ na ala bekee mana obodo a nọ n'ime ya, ndị nọ n'ọnọdụ ahụ bụ gọọmenti bụ ihe na-azụ ha. Ndị nọ n'ọnọdụ ahụ, ndị ọlụsị, bụ gọọmenti bụ ihe na-ahụ maka ọdịmma ha. Mana abịa na be anyị, ọ bụrụ arịrịọ ka eji mara ha. Mana dịka anyị si wee hụ ya bụ nwanne anyị nwaanyị, o soghị na ndị na-aga arịọ arịrịọ maka ọnọdụ ha. O ji aka ya were onwe ya na-agba mbọ wee na-agbapụta ihe o ji azụ onwe ya na ihe o ji azụ ezinụlọ, wee na-asị bikonu. Asịghịkwa m gọọmenti arụla ihe ọbụla gọọmenti chọrọ ịrụ maka mmepe obodo. Ihe ọbụla gọọmenti chọrọ ịrụ bụ ihe na-emepe obodo dị mma, mana bikonu tupu achụpụ ya bụ nwaanyị, si chọrọ ya ebe ọzọ ọ ga-anọ, makwanụ si chọrọ ya ihe ọzọ ka mma ọ ga na-eme, ego ga na-esi abata ya aka o ji azụ ezinụlọ ya. Bikonu ka nke a hapụ ịdịkwa ka ụfọdụ ahịa ndị akwaririla akwari na steeti Enugu, nke emechara akwarichara ahịa si na a ga-enye ndị akwariri ụlọ ahịa ha ihe iti aka n'obi bụ compensation, wee malite rụwa ihe ndị niile arụrụ ebe ahụ akwarichara ahịa ahụ. Mana dịka arụchara ya, ọtụtụ ndị mmadụ bụ ndị akwariri ụlọ ahịa ha ebe ahụ ka nọ n'ụlọ werute ugbu a. Iji maatụ, ahịa Nsụka bụ ahịa ogige akwariri na Nsụka, ama m ọtụtụ ndị mmadụ ndị ka nọ n'ụlọ werute ugbu a bụ ndị akwariri ụlọ ahịa ha na ya bụ ahịa ogige, ma ha eji ego ha ji achọta ụlọ ahịa ọzọ ebe ha ga-azụ ahịa. Ọtụtụ n'ime ha, ngwaahịa ha nọrọla n'ụlọ wee mebie, o wee bụrụ ka ha si wee zụcha ahịa. Ya bụ ahịa ogige nnekwu okwu ya bụ nke akwariri na Nsụka, enwetala m ọtụtụ ozi gbasara ya, bụ ndị ya bụ ihe lara azụmahịa ha n'iyi, ma ndị ya bụ nkuri na nkwari mere enwe ọbara mgbali elu bụ nke ama dịka high blood pressure n'olu bekee. Ụfọdụ ndị mmadụ nwụkwuru anwụ dịka ha yachara ọrịa tụrụ ha mgbe akwariri ụlọ ahịa ha ahụ. Wee na-asị ndị gọọmenti steeti Enugu, bikonu ọ bụrụgodị na onweghị ndị ọzọ a ga-ele anya ebere, ndị dịka nwaanyị a, bikonu unu metere ha ebere. Ọ bụghịkwasị gọọmenti arụla ihe ha chọrọ ịrụ, anaghị m egbochi ma ọkwa na-asị na ihe gọọmenti chọrọ ịrụ adịghị mma, mana tupu kwariwe, bikonu unu chọrọ ndị dịka nwaanyị a ebe ka mma ọ ga-anọ, ma ọkwa na ihe ka mma ọ ga na-eme, nke ọ ga na-eji enweta ego o ji azụ onwe ya ma na-azụkwa n'ụmụ ya. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya, denyere anyị ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị, na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, onye nke m. Udo dịrị unu.